ọ bụrụ na turntable mara na a ga-emekata efe ka nye n'akụkụ ọma na-eme ya nga ọ na-eme mgbe ahụ o megidere ya nga tutu kaseti bịa efebanye ya n'akụkụ ọ bụrụ na kaseti maara na enwere mgbe ọ ga-abụ omekata na-ene onye bụ onye na-akpọ kaseti anya ka onye nyu azụ efe ọma mme ụdị ya nga o mere mgbe ahụ o megidere ya tutu CD bịa echefuo na kaseti dị ị mara na CD wa na-echebu na ọma nna na ihe a bụ ebe oyibo mechara ị mara CD a na kịta na enwezi onye na-ekwute okwu ịkpọ CD mgbe ahụ VHS ihe na a na-aga erentị ya 2020 naira mgbe ahụ ijiri rentịta fim mgbe ụfọdụ asịghị ịtọ 50 erentịrị fim enwere ndị ọgwụ biznes ha na-emebi ịsụsọ irentị fim ejiri ya na-aracha aka n'obodo a emegide nke ahụ nyụọ ka ọkụ ahịa CD niile nyụọ ka ọkụ mgbe ahụ irute asịghị 4D ejidile mgbe ahụ asịghị 96 gịnị ọpa iwe ka road mgbe ahụ asịghị nọmba 4 Pound Road Aba ọ na-ekwo ụfọdụ bụ n'okpuru steepụ ka ha nọ ụfọdụ enwe dị shọpụ cha ọ na-ekwo ama na VHS were mgbe ọ ga-abụ emechaa achọ ya achọ na ama mfụ ya 419 bidoro mgbe aha na-akpọ achọghị m ịkpọ ndị ụfọdụ afa ka ọ ghara ịdị ihe na ọ bụ eziokwu na anyị niile ma gwa na onye na-ekiri mmaara na 419 ka ha na-eme mgbe ahụ ọ na-ekwu ha jiri akpata ego Oliver na-akpọ ha n'egwu a na-amani na-amatu emechaa ọda anyụ ọkụ pii nke anyị nwe mgbe ọsọba ji ekwu ụmụ egwu sef si ya agụ chọpụ ya dọla oyibo ma anyị na-enye ndị ọcha nsogbu na-anara ha ego ha ibere emechara abịala wee siri mgbe ahụ na ya bụ ihe bụkwa na reparation etu anyị si anata ndị ọcha ihe ha riri anyị maka na anya ukwu dị ha n'ime kpatara mmadụ ga-eji si na Uruba Naija bụ papa ya nwee ikwetie onye riri eri mana ka m gwazi ụnụ ebe okwu m na-aga kịta agwa ma afọ one ma one gara aga ihe dị ka afọ 10 gara aga gbagotetụwa rukwa ahụ kịta ikekwe ụfọdụ n'ime anyị ama ha na ihe a na-ekwu emewena mana ị na-ele anya na ihe gbasara Yahoo Plus agbatuwe na-agbatu ị na-ele anya na ihe gbasara Yahoo pụtara na ọ bụ eziokwu na ndị be anyị maara na ya bụ ihe bụ ajọ ihe yet ụfọdụ ndị nne na nna na-aga akwụrụ ụmụaka ha ụgwọ ebe a na-aga akụziri ha etu esi apị ihe ọpịpị asị na nwa m na-apị kọmputa ịfụrụ na ọ na-agụ kịta họteelụ onezi ka ị na-afụ ebe ụmụaka na-abụ emechaa yie ụmụ akwa dị agha yiri stockings ya bụ socks eyi socks na-agagharị n'oke ehi chiri fonu aka na abụ ihe chee ebe one ka ị na-afụzi ha ọ na-abụ ha rute enwere mgbọsị mmere njem wee rute chọgide họteelụ n'Owerri ha o bụrụ enyi nwoke nga na nke ya Chief Emeka Ike Nollywood legend o wee bụrụ na o dewere anyị hotel room a wee pụta 3-star hotel anyị nọ ụmụ hotel ọ na-abụ ịpụta edochara ma milk ma tii ma ụmụ ihe na bed na-abọdị n'ime ofu rum enyere m ịma tupu enweta rum ọzọ ụmụ Yahoo eju n'everywhere na 3-star hotel m mara na Saturday na ọ dịghị less than 50,000 naira a day nna mana ifuru onyu anaka ọkụ ichekwa etu anyị na-ekiri anyị uche gị na-agba ọ dịkwa ka ya bụ ihe anapụ na mmanụ ya bụ agwọ ọ bụrụ na ọsụsọ mmụọ furu ya m ga-akpọ eke ya bụ m ga-eji kpọbata Ebetike ndị Igbo ka mụ na ya nọdụkwa na nkịta Ebetike onye Ebetike ịfụ na ya bụ ihe hụrụ amanụ m ka mbọsị ya na-arị enu amanụ m ka etu esi atụ inu mbọsị ya na-aga nta ka mgbada ji arị enu kịta ha sịrị ka m mara ka ụmụaka ọ na-akụziri m etu esi apịta milion ha na-apịta ifuru na Yahoo anakpuena were tisi notisi na ọ na ha ibena ọ na ha anyụ ka ọkụ nne m sị o kwuru gaa ọkwara Yahoo ekwuru na gawa ọ sị na o kwuru gaa ihe observe kịta ọ ka n'ọnụ ya ka before uche meruhu na ya maka na Yahoo anago etu fast machines wee na ndị na-eme business a na-edebu leta mechaa fast pụta
asị na ebe a ka ndị ihe na-egwuru fast kwuru gaa email pụta hey asị na no bench fast asị na kịta ka anakọta email amazing password unless or connected to maybe a website ihe ndị ọzọ eji eme then a na-ekwu mgbe ma togo chere ịpụ ụmụ nwaanyị ara ha chere etogo chago pass ya most of those that gafechago WhatsApp na-achọ ịpụ kịta whether you like it or not enwe bụrụ na ewepụta another 10 ya achụsa anya bụ onwe ihe mfụrụ emere advert ya asị na phone ahụ igoro ha na mgbe ị download the app phone ị download the app ọ bụrụzie phone ka ọ bụ anywhere ejere in the world ihe eje eme call Yahoo anagoro maka ihe njekwa ụfọdụ ndị je gwọta ọgwụ Yahoo ndị je gwọta ọgwụ ịchọpụtara na mgbe nwoke ọba akwa tiwara ọkụ na-ewu na gịnị na a na-ebu oke ite na kwuona ihe niile nwere phases phase out maka ihe ọzọ ekite eme bụ na at times etu ihe si phase out bụ na ịmama mgbe ọ pụrụ ha na-eme ka obodo nwere sense change ego ọ nke Nigeria ba change ego so na by June 14 no more obodo nwere sense like in China change ego era mana change ego ihe niile bụ ebupụta nke ọfụ ebe bank ị na-afụ ya ije na ATM ị na-afụ nke ọfụ a nke ochie ọ bụ na iwechiara anakpuona o nwere ike ọ nọzie ihe ka ebe ọnwa ịtọ isi bịa ọkụ ịmana ha mafụ nke a ọkụ maka ka ị na-ekwu maka gafego because obodo ma ife mmadụ ite panic na datin o mebi ife so now Yahoo anago ọ gbara gị ọtọ na ana ụmụaka niile tiri aka na dije n'efa kịta ife repress Yahoo bụ kolos mkpụrụ mmiri nye ụmụ ọgwụ ya bụ na-agbara ihe isi amacha ha ji ọnwara ife maka ndị na-eje eme mmabụ aha mabute muzi gọọmenti tiri fa anya oke esi apịara anya dobe n'ala so ha ndị na-elezi ụmụ ọgwụ ma igbo nwere ndị otu na-achọ ịbata kịta maka nwoke na eziokwu ihe na-adịgide ọkụ ifere nke asị wee face out ịta ka face out anyị maka na ịtọ maka na echi ịma ife asị onye Igbo sọsọ ihe nwere ego juru oyi nwere kesị ego juru oyi bụ ebe ife narụ ego juru oyi na-eme ka nkwụ ọ na-atụ gam arụkwuru arụ ọ na-atụ mana ngwa na-agba ngem gee ntị ji nwayọọ chọọ ife yi emere onwe gị ọ bụrụ ọrụ aka mụọ ọrụ aka ọ bụrụ na ihe na-arụ bụrụ vagrasis bụrụ na POP ka ị na-arụ ibido ha n'aka aka gị ụrụ ọcha maka akwụkwọ nsọ si Chukwu n'igwe esi datụ na I will bless the work of thy hand. Ọ dị mma ebezike ị maara nwunye m gara commercial school ya bụ commercial school highest thing a na-enweta na commercial school bụ shorthand irutere maka shorthand ebe ka na-ejuzie asị na ịnọrọ isoro ọgaga meeting ị na-ede iwere shorthand nene ma wafụ nọkọtara nwere akwụkwọ afụrụ edere emere ihe shorthand ọ dịrị n'ofu ụbọchị ọ na-asị m na-ekwe ihe nke apụtara ekwe ihe nke apụtara na echefuola aka shorthand enwere lecturers na-akụzi shorthand exactly ihe a na-akpụ do ebezighi ekwu onye okwucha ihe ha na-ekwu n'ime ya wee sị onye ọbụla ị mara aka ọrụ ị na-arụ ị ga-amụ ma ọ bụ ị ga-atinye anya kịta maka na ọtụtụ ndị nne na nna ga-arụkwọrọ ụmụaka ha ụgwọ ime Yahoo okodo na ha n'isi ụmụ agbọghọ anapụrụ akpa nwa ha maka ha na-eso ndị Yahoo okodo na ha n'isi ndị egbughara ụzọ na agada ha maka na ha na-eso ndị Yahoo esi ebe a abanye ebe a esi ebe a abanye ebe a ịfụ na nke ha aga na kịta na ihe ọbụla bịarụnụ bụ ihe na-adịghị mma na-enwe ahụ a na-anyịsa n'ụzọ anyụsie ndị gafetere osi ya ọ nakọta osicha agwụ na ihe onụrụ anụrụ ya nwere ihe anyị na-ekwu bụ onye ji na mgbakakụrụ egwu si na ụwa na-eme ntụgharị mana ntụgharị nke ugbo a bụzi ọ dịzi ka ọ na-eme pasekọnd exactly maka nke ọ bụla i chere na ọma nnakpu anakpu ọ na-akpu etu a na-ajụzi ndị mmadụ a na-ajụzi ọ bụ ihe a bụ ihe a anọkọtara mbọsị a asị enwere mgbe a sịwara na
clock a na-akụ bell nnukwu clock a eji ama ọgaranya na-akụ gbang asị na a na-achọ ya na enwere ihe dị n'ime ya eji arụ ihe nwa na na-arụ na iweta ya na ọ bụ milion kịta ya na-achọzi ma plate turntable a ụfọdụ na-achọzi coins one kobo akpọpụrụ ama m ihe ha ji eme ma ọ bụ ọgwụkwụ ma ọ gịnị ka eji eme adụnụ mana nke ọbụla gafere agafego ọ bụ ana na Old Testament ya bụ na ihe anyị ji na-ekwu ya bụ na ọ bụrụ na ị na-enye anya kịta ịchekwa imeghe ihe na ịchekwa uche ya agbagabeghị ụmụaka niile kpoba n'ime ka ezi ihe ha ga-eme kịta maka na ụmụaka ahụ emere umengwụ abata na ha n'ahụ nke bụ na enweghị ihe ha na-emenwuzi onye ọbụla banyere n'ime enweghị ihe ha na-emenwuzi kịta ọ bụ na emere ihe na ndị mkpụrụ mmiri gbafara ara na ndị kụrọs gbafara ara o doro m anya na ndị next 5 years gọọmenti ga-enwe nsogbu n'aka ha maka na a ga-arịọ Ebuka Obi ka ọ rụnyekwuo ụmụnọgwụ ndị ara ebe a na-azụ ndị ara ebe ma n'Enugu ma na Anambra mba Anambra nwego nke ndị ara ebuje n'Enugu ọma mbụgazi n'Imo bikọs na ọrụgo ihe na n'Imo steeti ọrụgo ha ma ihe na-ekwu bụ na ya bụ ihe ga-eme ọ ga-ezu onye ọbụla maka ụmụaka ibu mma na villages anyị na-aga mmemme n'ụmụ ebe dị iche iche enwesị na nna agba mba aha sị na aha ọ tara afụ onweghị ụmụ vileji mkpụmkpụ ime vileji ọ na-aga erute mgbe ụfọdụ ebe ị na-amabụghị mbụ ị na-achọ họtel chekwa ọ bụrụ na abịara akwamozu ma ọ bụrụ na enwere ihe maka anyị ndị Ugwumba mbịa akọbara anyị mmemme ka tinye na YouTube ka tinye na TV irute ebe ahụ before efu room ịfụ ha na ụlọ họtel dị agha dị ka ọ dị mma ka ị baa n'ime asịghị na room agwụna ka ezi ihe eji eme ebe enwe nke m gara na kedụ n'ihi ala a village wa n'ihi ala mana anyị nọgidere na moto ọkụọ to 1 abalị before enye anyị room na-agba fọdụrụ n'ime room 3 eji eme short time ka i wee fụ etu o si dị nsi ụmụaka ngwa ọnụ nọrọ n'ime ya na mụ ga-arahụ na moto ha arahụ na moto ruo n'ụtụtụ mburu ụzọ malite gasa ahụ anyị kwado ma ndị Anambra na-ebute ozu 5am apụ etu a ka anyị si gaa nke mbọchị ahụ anyị nwetaghị room ọkwa na village o irutezi na-achọzi ka ezi ebe ụmụaka si ebute ego a ha ji na-eme ụmụ odogwu ịfụ na ọ na-akpụ na kịta na onye ọbụla ga-achọrụzi ọ ga-adị ka ewe ukwu nnukwute okwu ochi dị n'ahịa be anyị mgbe ahụ ịpụta ha na ụmụanụ be anyị na bụrụ ọpụta obu n'egbe ọgba ikekwe ọ bụrụ na e nwere egbe bara ebe ahụ ọgba ya taa gbụfọrọ ọgbatu egbe ahụ ụmụ nnụnụ niile ga-eru 500 1000 onye ọbụla efenizie pụọ ịfụ na onye ọbụla efenizie pụọ kịta na enweghịzi onye ma ihe ọ ga-arụ ya bụ na oshi ga-akarị so uru ha ga na-aba bụ chọọ ndị politishan chọọ ime ihe mana ọ bụrụ na ị ga-aga na-achịga mụọ ọrụ ebetiga enwere ụmụ ihe ewe obere ha emekọnatara onwe gara aga ịma ka o ruru na plastịrị dịbọ ebe a plasta arụ m ya bụ onye Togo ya na ma wife na-aga chọọchị advert ka m na-emeri one young boy this boy teru m plasta techere m plasta ọ dịka ebe a na-ehi uri mechaa dị plasta dịka nwee obi umeala nsị na Chineke nye m ego nrụ ụlọ n'ala Igbo na aga m akpọ gị ebe ọbụla ọsị m dadị ebe ọbụla m chọrọ na ya ga-eso m mfụ onye chọrọ ịmụ ọrụ plasta ọ dị emekwa mesin ka ido blọkụ nke ahụ edoghị anya mana plastari na ahụ na-eme o ji aga ebe niile ọ ji enweghị ebe ọ na-aji aga nye ọrụ nke ọrụ ụbọchị ọ dịkwe nọ ego na-ebu plasta ụna gịnị akpa ya ana ọ dịkwa ọnụ ana ọ bụrụ na ị chọọ ọmụmụ ike ịkọnektịrị afọ Filip nkọnekti erighị ya ọ garụ ọrụ mana onye ntọ abịakwana na ndị ajọ mmadụ ga-achịkwa na nziri ọrụ ebe a si ebe ahụ chọkwa ya chọ mba achọ m ga-enyochakwa gị enyocha ọfụma adịkwa ama so na ihe na-ekwu bụ na ọ bụrụ na ị ga mụọ ọrụ na taa ka bụ gboo maka ịfụna na ụzọ emechiena adịkwa ama ebetigo na-adịa ndị be anyị ekenekwe m ụnụ onye na-asị na m na mpịachọkwu nke m most of you na-abụ ifun TD7 ka ịba university ka ibido na ebe Yahoo emechiena ana
ndị private university even na state lukuru anyị ma Yahoo because na most courses ha na-enye ijecha apụta ya fụ ọrụ ewuru course eji afụ ọrụ no professional courses professional courses kita isi law ifo bụ ndị law na-agagharị na-eme ọrụ ahụ project ọ dị ọgwụgwọ mana na level nke enekwo m na ihe ka engineering na pharmacy na nursing medicine most of those courses ya bụ imecha ije aka ịpụta ọrụ adị so o nwere ndị na-eme enwe zoology amana ebe ha ya arụ enwe librarians enwezi library na okenye library enwe ike ịfụ na government house ọ dị okwu na government house onwezi ebe library dị onwe ihe ebe ọ dịzi phone ihe ije ịgụ akwụkwọ na library mgbe mbụ kịta dị ọdịzi because everything na phone ihe ọ bụla ịchọkwuru iju Google za gị ozugbo nke ọzọ bụ ije chọwa akwụkwọ ya agụ maka ya so most of you na-eje no ejize ihe ide ide ụfọdụ nwaanyị ndị hide university eje nchọ sugar daddy ọ dị akụzi because na ma daddy ma sugar ma bitter daddy omezi nke dị no ihe na-ekwu bụ bido kịta achọba ọrụ aka nwaanyị mmadụ nke iyi emenwu ka iwe na-eput food on the table na-eche chukwu ọ bụrụ na ije mụ ka esi akpa isi bụrụ mụ ka esi mara ọrụ nke ije mụ ka esi atụ ọrụ ma ọ bụ asị na na-eme kripto ha je na-ebucha asị ọwa ọkọzi ụmụ nwoke ọ ka alụ mma mbụ na ọrụ aka emeriri agụ ama ngụ gị ịmụta ọrụ aka very well ọrụ gụọ ama ngụ gị ọgụgodu inwe olileanya na o nwere ike ịnata mmanya visa na ije ọrụ bata enye gị ego ana ma na iyi na-eje ọrụ na ije ọrụ bata inye ego mana ọ bụrụ nke ị na-eche otu traza n'ukwu ọ dịghazị ọha ewuzi ihe mana ihe anyị na-eme ha bụ na ndị nna ka anyị bụ anyị na-achọ ọdịmma ndị Igbo kpata ihe anyị na-ekwu ebu n'Igbo ha n'oyibo biko ndị ụmụ anyị geenụ ntị na na-ege ntị always switch na ime obi eziokwu anyị na-eme okwu ka ọ na-adịrị unu mfe ekenekwe m ọ dị mma n'iji opiachi nke mbụ na ọ bụrụ na ịrụta na ọtụtụ ihe wuru mgbe anyị na-etolite a na-ama ha na ọ ga-anakpo nkịta nke bụ na-ewepụtara ya na-enye ka sinima ọ bụrụ na a na-akọrọ mgbe ahụ ụmụ ihe a na-abụọ na-akọrọ mgbe ahụ ọ na-adaghị eghe na ntị ofu onye ka m sịrị ya na ya agbago m 90 naira si Lagos na Enugu ọ na-asị ma o mere eme nze na 1992 rukwa na 93 agbara ọsọ abịola moto erughị ọ karịghị 120 130 rukwa na 1992 mgbe agbara ọsọ abịola moto si ebe a gaa Lagos si Lagos gaa East ọ karịghị 120 130 erutara m na enwere mgbe anyị na-aga igote akwa na Aba ihe anyị na-agba mgbe ahụ bụ 300 naira that should be 95 96 ọ bụghị kịta na ọ ga-abụ atinye 1000 taa urochi atinyekwa 2000 ọ na-arị ka ihe na agadi nwoke mgbe ahụ a na-agba 300 kịta o dogo ya na ijiri 300 pụọ kama ọ bụrụ na ị gaa na toll gate bete ego iruo ebe ọbụla ị chọrọ iru ya bụ biko ine anya dị trend etu ihe si aga o doghị anya na ị kwesịrị ịkwado onwe ya dị ama ama ụmụ ihe a na-eme kịta ụfọdụ odogoghị anya na ruo echi na ịma nwezi ọrụ ọtụtụ ọrụ ị na-arụ kịta o dogoghị anya na oru echi na ọrụ ama ndizi dịka Petike na-ekwu ndị na-eme zoology na ndị ga-eme ntemimo na skuul ọrụ ha na-anyụ ka ọkụ enwere ụmụ ọrụ kịta ọ ga-abụ ịnọkọta n'anya ọrụ a oge dịnihu for the next 10 years or 20 years ụfọdụ ndị na-ere CD na Alaba ha ka nkụ na-ere CD na Alaba na-ama ha mgbe ofeke na-ama ha mgbe ejike nke ụkwa agụụ nyụgharị ha ịkpakwụ maka na mgbe ọ da-asị na-agbapụ na-agba na ụmụ ihe accessories ụfọdụ nọ ka ndụ eke ka CD ga-eji na until CD na-apịa m agụụ nyụ onye ọbụla ịkpakwụ onye ọbụla na epetikwa na-adị ugwu nwoke m odogwu na-abụ Opuro Blush Igwe Jenga